Yes, confirm. I don't use them under fire fuel. Go. It's working. onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ụmụafọ Igbo emekwala otu nnukwu ihe bụ nke eji wee mara anyị na mba ụwa niile. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Dị ka aka na-akọ akụkọ mmanụ eji akpọ ụgbọala nke manyere ego kamgbe Maazị Bala Blue banyere n'ọkwa ọchịchị. Otu nwa afọ Igbo atụbatala nnukwu ahịa bụ akụrụngwa ama dịka kaburetọ nke a na-etinye n'igwe na-enye ọkụ bụ jenaretọ ka ọ hapụzi ịṅụ mmanụ eji akpọ ụgbọala bụ petrol kama ka e werezie ikuku mmụọ bụ nke eji esi nri ama dịka cooking gas wee sụwazie ya bụ igwe ọkụ. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke ya bụ nwanne anyị nwoke bụ onye kọwara onwe ya dịka Chief Obinna Ọkpala zipụtara ebe o gosiri ya bụ kaburetọ ya na ọtụtụ igwe ọkụ bụ nke a wụnyerela ya na ha ebe ọ na-arụ ọrụ ma na-arụsi ọrụ ike. Dị ka o siri kọwaa, ọ sị na abịa n'ụlọ ahịa ha na mgbe mbụ na ha na-azụbu mmanụ petrol ihe karịrị $6,000 bụ 6,000 naira kwa ụbọchị, mana kamgbe mkpụrụ ụbọchị ise gara aga ha tinyere ya bụ otu ololo ikuku mmụọ bụ 1 cylinder of cooking gas na ya bụ igwe na-enye ọkụ ka na-asụ ma na-asụsi ike. A sịla na Solex si kama lere onyonyo ya. Ndị ekwusiko aka na-anọdụ na-ekwusiko ekene m ụnụ. Onye ụlọ na-anụ enyi bụ Chief Obinna Ọkpala. Ọmụ wetara ụlọ ihe gbasara jenaretọ maka na ndị ọchịchị anyị chọrọ iji fuel wee gbuo anyị. Nketa anyị chọrọ ịgwa ha na anyị bụ ndị Igbo na anyị mee. So ana m ekene ọzọ obodo Olifte ihe mbọsị and echi aka na anọ na ekwusiko. So ọwụ na ine anya na tebụl a ya afụ ya ka awọdụ n'ụwa yo ọrụ ka ọ bụ na-eyi ebe a ihe awụ dị kaburetọ nke awụ ebe nke ahụ maka the gas na ya ebe ahụ maka so ọ dị ntat dịka m si wee kụziri ụnụ that yesterday ka nke m gosiri ụnụ anje gosikwa ụnụ the generator. Ihe awụ dị 5 days anyị tiri on Monday tata ya eme 5 days dete n'ọrụ nwanne anyị pụtara ụtụtụ abụlite the gas ojebede eje. So ịgwa gị eziokwu ihe a ya nọrụ 2 weeks etu esi wee fi ya mee ya ebe a ọ ka na-esti ahụ ka anyị na-eyuzu na shop. Anyị na-agba fuel ebe a 6,000 naira every day, mana thank God ihe anyị fiji fere ebe a 7,000 something. Anyị use for 5 days and the gas ejebede eje. Ị na-anya efu nke a ka ebutere ya mee ka ọ na-abịa ihe na-awụ ndị agha connect today ndị mmadụ na-ebute ọ na-aga ọrụ nke ọwụ. Yes, our speech there. And this is the engineer that did it. Okay, what's your name again? Egondo. I'm not going to find one. Sit down with Egondo. Okay, Engineer Isiko to the in our online in our you are still on testing. Confirm. Under fire fuel. Hey. Yes, confirm.
I don't use them. Go. It's working. It's working. All over get France, everyone I had online. You know that I am with the big need for it. Oh, Buhari. On there. I'll just them with the big need. On there. Go survive. I'll just them with ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwezuenu. Ana m asị ndị mmadụ ole ihe ọma ọzọ Chineke ga-emere m karịa otu o si wee kee m ma bụrụ onye Igbo. Ya mere o ji abụ onye ọbụla na-abụghị onye Igbo ịhụ ya ọ na-ebe ma na-enwere ndị Igbo anya ụfụ. Ihe jikwa na asị na obodo ọbụla ijere n'ụwa ma ịhụ ya onye Igbo ka ị gbara lọtawa abụghị na ndị Igbo bụ mmụọ nọzu ebe niile, kama otu ọbụla obodo siri wee dị, otu ọbụla ahụhụ si wee dị n'obodo, otu ọbụla ọnọdụ si wee dị n'obodo, onye Igbo ga-achọpụtarịrị ụzọ a ga-esi apụta na ya bụ nsogbu. Ma ndị obodo Naijiria chọrọ ya ma ha chọghị ya, onye ọbụla mara o doro ma ewu ma ọkụkọ anya na ndị Igbo bụ ideji obodo Naijiria. Ewepụ Igbo n'obodo Naijiria, Naijiria kwasaala. Ọ ihe mere ha ji wee na-achụ onye ọbụla na-ekwu okwu Biafra ka egbuo. Ụmụnne m ndị nọ na ya bụ ịzụ ahịa, ndị na-ere nakwanụ ndị na-arụ ya bụ kabretọ, daalụkwanụ. Ndị bubatara ya ebubata, nwanne anyị nwoke bụ Chief Obinna Ọkpala, daalụkwa. Gị na ndị otu gị na ndị ahịa gị, ka m kwukwa n'uche m nke nji bụrụ mmadụ. Unu ma na asị na onye chi na-azọ onwe ya. Unu ma na ekwentị a onye ọbụla na-eji n'aka ugbu a, onye ọbụla ị hụrụ ọkpa ekwentị nke ya n'aka, nke mbụ unu ga-amara amara bụ na igwe na-enye ọkụ bụ jenaretọ, ma nke na-eji mmanụ petrol asụ, ọ naghị achọ ihe ọbụla bụ ekwentị. Onwe ihe a na-akpọ radiation. Any gadget nwere radiation, ka nsọ nka na bekee ka unu ghọta ya ọfụma. Any gadget nwere radiation has to do with the signal call ji abata ma ọkwa na anything iji eme na the phone ji abata. Ọ dịghị mma ịbịa in contact ma ọkwa ịbịa close to ihe ọbụla nwere flame ma ọkwa ihe ọbụla dị inflammable ma sụọ ya n'olu bekee. Unu makwanụ na ikuku mmụọ bụ gas, ọ dị highly inflammable. Biko ma onye na-arụ arụ makwanụ onye chọrọ iyuzi ya, biko unu werenụ ekwentị unu dowe betere aka. Ma mmadụ akpakwana siga n'aka weje nso na ya bụ ihe nke arụrụ ugbu a maka ndụ. Ọ bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egara akụkọ ụwa m, eghere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị n'ihi n'uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebụrụ anyị esonye, ekelekwa gị. Onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwa m, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara ndị abịa ihe onyonyo na-apịrị maka na share button ka ụmụ afọ Igbo niile hụ ya bụ ihe pụtara ọhụrụ ma marakwanụ otu ha ga-esi enyere onwe ha aka n'ihe gbasara igwe na-enye ọkụ. Daalụkwa gị onye nke m, udo dịrị unu.